Ma uwe ọnụ aka gobido ike m isi aka zi m n'egwu m ọnụ aka gobido ike m isi aka zi m ana m asị ebe ejeli m ozi ka ugo jeli m ozi ka o buteli m ebido ike m mma ulu m. Anyị bụ ndị egwu Sọnde mara kara Musa iro n'eze. Anyị bụ ndị egwu Sọnde mara kara Musa iro n'eze. Di m Pita nara aba n'ụba m dịja anụ ogolugie ụgbọ akwala kụba n'ụba m dịja anụ ogolugie ọkụpịa nkwuli n'ụwa akwa m dịja anụ ogolugie. Di m Pita nara na ije abalị abụgola echi nne m wee ogbe gwara kụba kwadolu m ije abalị ka nje ọma nwe ịzọba n'igwe ime nlabala na-ezeli di ya ọma nwe ịzọba n'igwe ime ọkanikpa ọkanikpa abalị ọma nwe ịzọba n'igwe ime n'ịmago ana mma ebe anya ịkọrọ na ọma nwe ịzọba n'igwe ime kenele m asatọ dị okeke di mụ na ọma nwe ịzọba onye dịka ogolo mgbakwue mgbakwue onye dịka ogolo ihe chiri n'ụzọ emechi onye mabagụbịara n'ọtụ ka ndu onye ọmaba mba kwado ejere m ọmaba onye dịka ogolo wee bụrụ ọmaba je ya mme onye dịka ogolo n'ihe dị mkpa elugo m ebe anyị n'ihe ọkpa elugo ogolo ogolo mgbagwu mgbagwu ogolo ogolo nna mmanwụ ogolo ihe chiri n'ụzọ emechie azụ anụ ka nna mba mani mesịrị chọọ ma ọmaba mbe du onye ọmabe eluru m ọmaba azụ ọnụ ka nne mba mani wee bụrụ agịrịga ọmaba anyị wee gaa ilo na onye ma ọba bụ kpakwa kpa m mkpọrọ na agwa ndị elio na ịgba m ekwu ego bụrụ ije nwa chọrọ igbo enweli m onye ahụ ibe enweli m eburu ije nwa chọ n'igbe merụ m kpala akwa kpee m mkpụrụ na nwa nwa chụrụ amụ igbe nweli m mmesiligo ọkụkụ nwụtala onye egwu ya buru ije nwa chọ n'igbe nweli m mesịrị ekpuru egwu na ụdọ kpụ ya m mkpụrụ na nwa nwa chọ n'igbe nweli m abata abata n'ụlọ ya na ịba na-ebebi egwu ego ịba mee egwu ego ma ebe anyị rumiru n'aba na m onye ya eme dị mkpa ya bụ dị egwu anya chiọma ịbago n'ihu chiọma nwe bago n'ije dị mkpa elugo alụmaka onwe bago nwe bago ọsọ bụ ekwezi ọba chiọma nwe bago n'ije dị mkpa elugo okwu ya nwe ya gbara dị na lọ na-ezeli na ịdị nlọlọlụ echi o okwu ya nwe ya agbara dị na lọ na-ezeli na ịdị nlọ otu ọdọ okwu ya nwe ya n'ihe dị mkpa elugo mụ ebe anyị agwa ndeli ka ndọrọ egwu ịba mma m na ịba chọgọ ime mmiri nne m wee gbanwe ịba mụ na m ebe anyị ịba mụ na ojelude gwara m ọramido udo akwa aka iru onu udo akwa ụtụtụ bụ mbọ m ebe anyị udo akwa mberebe gwula ekwu ojelude gwara m ọramido ka mara ebijele zụ ahịa ma gị ude ekwe na ọramido nne m n'ebe ahụ alụọgọ n'ime ya okike nne m n'oti anyanwụ ajọ sọ okike nne m na m oti anyanwụ ide ya ekwe ọgọ nne m n'ebe ahụ alụọgọ n'ime ya onye m oti anyanwụ gbara akwa n'otu chia m ntịrịra okike nne m na m oti anyanwụ nne m ha nwanne tingo oboro igbo onye ndị obi udo aka ama n'eli abalị nwanne tingo oboro igbo udo aka onye ndị obi o mma ụlọ onye ndị obi n'ịba ma egwu ego kpa ebe anyị agwa ndị ọkilo onye egwu okwu ego yie nne m n'ịba ma egwu ego ma ebe anyị nne m woo nne m n'ebe ahụ egwu ego ma ebe anyị nne m wee nne m n'ebe ahụ ata ụkwa n'ime ọlụ nne m woo onye na-eme ụwa ya asị na ọ bụ ngala olowuo. ịba m egwu ego m ebe anyị. Nne m mekele kwezi m ọka nwụrụ n'egwu rumiru na ama na mụ na onye chọrọ m ọgwụ nchọnyụ tụda ekwe na ọkanị mmụọ iwe anụ ụda egwena m ọkanị m ọkpara agwa akpa m n'ụzọ emechi nkọrọra iwe anụ ụda egwena m ọkanị mmụọ ọyị m iwe anụ ụda egwena m ọkanị mmụọ mụrụ nwa mbeje a na-emajụ onye m ọkanị mmụọ ụda egwe kara nwa gị iwe anụ ụda egwena m ọkanị mmụọ were kpọ m ogbu ịba nne bebi na aba nwa ya bụ okwu dị ile onye egwulie iwe anụ ụda egwena m ọkanị m ụda egwe mba ide egwu okwu dị ile onye egwulie anya ka okwu wee dịtala onye egwulie mba ide okwu dị ele nwa gị anya agwa ndị eli ịba m egwu ego m ebe anyị nne m wee onye mele ịwaja ka ọja na-akpọ m ebe anyị onye mele iwu dukudu na-akpọ m ebe anyị ọkwa ka nne m na oje nne m okerelu m nwanne eji oji ogwu ikwu na egbo nne chiọma nwanne eji oji ogwu ikwu na egbo nne chiọma nwanne eji oji ogwu ikwu na ọ dago n'ike nwanne eji oji ogwu ikwu na ọ daa n'ike ọ daa n'ike ikwu na ọ daa n'ike ejere m nke ji ha na ama ọbagbo ka mmalibie na osodi eli na ama ndị ya oli ego na uko ego na ama ndị onwe kpụrụ ewu ndụ ujeli m ozi nkọlụ nata aja na ama ndị ọsọ gị ka m na-etili nyaba egwu aja na ama ndị agwa ndị eli na ịba m egwu ego m ebe anyị uche chike mụ na-enwere m ọgwụ ịgwa ego lesecha m nchere na rumiru na mana m nwunye dị dị m ka nwanne m ọkọnkwo n'osori abụ nwunye m osori abụ inele maka ngolu mma gị na ọkọ ọkwuo nne m n'ebe anwa chọgo m ihe nka ndọrọ egwu nke si ma na-eme na m chụso ogwu ma mere eme na m chụso ogwu kenele ma ha si dị nwa akwọba n'isi mgbago m oji egwu kenele ma meka si dị nwa akwọba n'ọba nja ọgbaka si dị nwa akwọba onyeisi mgbago m ojerika ejere m ụba ya sị asị dị nwa akwọba wee kpọọ m nwanne wobike m ọgwa anyị na ndị olumo metụtara anyị wee ameka si dị nwa akwọba wee gwọ ọgwụ akpa ege na abụ na akpa egili wee wetara oji egwu nkọrọ na ameka si dị nwa akwọba onye isi mgbago mgboje dike daalụo rumiru na bana meluru m mgboje dike nnụnụ bụ ebe ajọ mkpu na-asị ọ bụ nnụnụ n'ebe ajọ mkpu asị na ọba nto na ịjọkpa ịjọkpa mọme nkwuwa ndị Igbo ji dike ndị Igbo damudanwana mgboje dike ọgwụ isi kote bụ bọba anya jarala ndụde gwara mgboje agwụ na ịba m egwu ego adamudanwana mgboje dike nna iru ịba m egwu ego mkpụtụtụ bụ mbọ yi o nne m na ịba m egwu ego m ebe anyị nne m na ịba nwa chọgo m ihe nne m agwa ndị eli na ịba m egwu ego ịba m egwu ego m ebe anyị onye mụli mma na-eme akpọ gị anụ nwere bụ onye mụli mma ngozi anụ nwere bụ na mụli mma na ịba m egwu ego nne m mekele kwezi m dịba gwa bụ okwe anago n'ụlọ ifu ịnọ n'olu owu m odigbo ị mara anụ si ya egwe ọkụkụ kweti ewu nna mekele kwezi m kerewa bụ odigbo mekele kwezi m ome ọka nwụrụ n'egwu ma ebe anyị nne m n'ebe anwa chọgo m ihe nne m nne m ebe anwa lụọgo m ihe nwanne nze ndị igwe nwali ọba ụlọ ọma ndị oke pọsụ ịnọzikwa ya ụlọ ọma nwanne n'osu udu ego ụlọ ọma ị na-eyi m onye ọra mbọsị niile nne kene ị na-eyi m onye ọra mbọsị niile o ji akwa ya ma ọga nwanne nze dị igwe nwali ọba ụlọ ọma okwiwe ogo Holand chiamụ nchere na nchere na nchere na onye mmadụ na mgbe oti anyanwụ na ịkọrọbịa anya agaba bozue ebozina mgbe oti anyanwụ ekeneli m akwụnne ya wuluo. Ngozi akwụnne ya wulue, akwụnne ya wulue. Agwa ndị eli na ịba m egwu ego. Rumiru na mana m elu ka egwu ya alụkwa m ihe. Mma ebe anyị ndọrụ oti yawu yawuo. Ọkwa ka nne nwe na oje dike mali nne nna lo nne ndị malecha ebe a na-egwuli ya. Nne m nne ndị malecha ụzọ ochu nne ndị malecha abala dị na nlọ ya. Ọ na-ezeli n'ịdị nla na nyara aka nne ji ma nne too. Nne m n'ịba m egwu ego ma ebe anyị agwa ndị eli m ịba m egwu ego. Rumiru na mana m onye abalị mbere gwurele nwe ga aja arụ nne eke na-eze anyanwụ. Ekene na eke na mezagụ akwago m ihe mma nkwali naanị. Awa ndị eli na ịba m egwu ego. Ịba m egwu ego ma ebe anyị. Ọma nwa ndị ibe, ọma nwa ndị ibe malụ anyị kọrọ na. Ọma nwa ndị ibe na-ekwe na ịdị egwu olugo ọma nwa ndị ibe. Rumiru na mana mụ na mma ebe anyị nweli ndị sinio. Ewe na ọka na mma ibe weli mụ ndị sinia. Nwanne ego dị ọka ndị sinio na-abịa gọ. Nne m n'ebe ahụ achọgọ m nne m wee. Nne m n'ebe ahụ alụọgọ n'ime nne. Nwanne m enweje esi Pita nwanne m. Ee Pita nwa nweje esi nwanne m. Nwanne m ee Pita nwa nweje esi nne m. Ndọpụta Pita nwanne m bịa. N'ọnụ aka gọ m m isi aka zi m wee. Ee Pita nwanne m. Ee Pita nwa nweje esi nwanne m. Ayọrọ m ga-etiwara mmarụ. Elu ka ihe ti mmarụ odolo mmarụ ka ị naanị ibe gị ka inyi ya oche. Maka na onye itile enwegokwa ji arụ. Ee Pita nweje esi nwanne m. Pita nwanne m ọ bụ na ihe bụ mmarụ gbuo na mma ejele gị nga nne m ee. Nkiru ya mma na ọba gwe mana ndị lomu si na mmadụ asị na ya salo. Nkiru ya mma na ọba gwụ na ndị lomu na-abalị m mba na mmadụ asị na ya sala. Ọsịna na nwanne nze dịkwa nwaanyị ọba.